anyị daalụ na ekene m unu. Nọmba a unu na-afụ na-agagali na screen, biko ọ bụ nọmba driver deliver my cargo wee si jee bulie ya ka m wetazi nọmba wee na-ajụ ya kedu ebe ngwongwo a dị. Delie ihe ọgba nkịtị kpọọ onye ọgba nkịtị. Ọ bụ driver ndị be delibe yana Obinna shipping company. Afa company fa bụ Upsat obi na UK wee na-eshipụrụ ndị be anyị ihe na ndịda. Ọ na-ama ego shipping ngwongwo m na n'isi alright ka ekwenye fekwere atụpụrụ m ọnụ. Biko nu welunu nọmba ka unu kpọọ driver ahụ ka unu si kedu ebe ngwongwo dị. Ihe abụọ ọgụ unu ga-anụrụ nwa ọkpụ unu aghọtago. Ndị be anyị a na-agba agbaghị ụzọ Owere mgbe ọ nara echi. So ọ bụ mmadụ na-eme ihe ọkwụsị nya ori na ama. Ọ bụ mmadụ na-eme ihe ọkwụsị fabulu ihe a ọ ga-emetụta onye ọbụla. Ihe na-ekwe ka o metụta gị anara m ekpe ekpele ka o metụta onye ọbụla. O mego m ya ka m ji eti na-akpọ ka unu bịa wee nụkwala ihe na-eme. Sọsọ ihe m chọọ ka unu mee bụ unu kọpili nọmba kpọba nwoke a nụ a sị no Lagos driver Upsat bụ kọmpini ndị be anyị. Onye nwe bụ delibe ọ nọ na UK. Onye ọbụla mụ ya nị kọpilin nọmba si nya kedu ebe ngwongwo m dị. Ifuru afa na afa kọmpini ahụ Upsat shipping. Ọ bụ ihe nwoke a deli o delie na WhatsApp ya mgbe m wetara nọmba ya. Ọ bụ ya nwa testil my mother text message si ya na the cargo elutego n'Ọka ya ji ebulie. Ya bụ onyekwe nọmba onye a ga-eje buli ihe na nke. Akpọgo m onye ahụ si na ngwongwo elutere. Mkpọ onye a kịta Lagos driver anụnwa kịta nsi kedu ebe ngwongwo dị. Okwere epik kọlụ ndeli edele ọ na-enekwelie mana okwere reply m jukana na ya kedu ebe ngwongwo cargo nship 2.7 million naira cargo nship ka ọ naba ọkaba anyị kedu ebe ọ dị. Obinna na delibe fa bụ ndị nwe kọmpini a. Biko shiani vidio shiani ya maka ọ ga-emetụta onye ọbụla. Ọ bụ na-agbara ụzọ Owere mgbe ọ nara echi ọkwụ na-aghọtago ndị be anyị. Shiani vidio biko anụmayụ dododo ndoliko. Ihe a bụ ọlụ ndị Igbo ka anyị na-alụ maka otego aghọgbube ndị be anyị. Kedu ebe ngwongwo m dị. Ọ bụ si ihe nna ajụ. Anụmayụ unu kọpili nọmba na nọmba Lagos driver. Ọ bụ ya delivali ihe ahụ. O delivali ya wee dee the message wee send elu my mother message. Ọ dị na message my mother. Ọ bụ nọmba ya sendili ya na-asị ya kedu ebe ngwongwo dị. You send this message to my mother to go and collect my cargo but the cargo was no place to be found. Kekwe n'ebe ọ dị na-ajụ anya na-edeli ya na text message. O nenelie mana ọ replyra m akpọkwa m ya mana no answer. Kekwe ihe ọ na-agbalị nkịtị. Ọ bụrụ na aka ya dị ọcha ọ okwuru okwu since m delie ihe kekwe n'ebe ngwongwo m dị. Agbaghị ụzọ Owere mgbe ọ nara eti. Ụmụnne ihe a ga-emetụtakwa imi metụta anya. Ọ ya emetụta onye ọbụla. Kịta ahụ mego m na-eti na-akpọ enyemaka unu ga-enye bụ na a ga-agba ụzọ Owere mgba ka ọ wee tie. Ndị mmadụ si na anara akwụ ụgwọ wee na-eshipụ ngwongwo na ọ bụ oluo akpọ gị kwụọ ụgwọ mana akwụrụ m ụgwọ. Amana m na anara akwụ ụgwọ. Ana m akwụ ya ụgwọ mgbe niile mana ndị mmadụ si na anara akwụ ụgwọ na ọ bụ oluzi akpọ gị bịa bulu kwụọ ụgwọ mana akwụ m ụgwọ m kwụrụ 280 pounds. Ọ bụ ihe m kwụ 200 nearly to 300 pounds. Ọ bụ ihe m kwụ 280. Ọ bụ ihe m kwụrụ Onyeka nke na-ebulu ngwongwo. Ifuru ihe ndeli driver ahụ. Good afternoon sir, please you send this message to my mom in October nasi come and collect the cargo but the load is nowhere to be found. I am Nneka Ijelenze who sent the cargo to my mother. Please, where is the cargo? Ọ bụ ihe ndelie o meghe meseji nene ine anya ọ na-acha blue onene chenye ọgbachikwe m nkịtị. Biko unu kọpilia. Ọ bụ Upsat bụ afa company fa. O dekwulie na the message. Ọ bụ company ndị be delibe na Onyeka
ndị niile nọ na London enene m shianụ vidio biko na ana m ayị unu ọbụla ayịyo shianụ vidio ka ajụ ofe ajụjụ kedu ebe ngwongwo m dị sọsịa bụ ihe nchọ ka unu meelu m onwere ihe ọzọ anara m ayọ unu ihe ọzọ biko nụ ndị be anyị ọ bụ ọkwa ife ihe ememe omegokwe m mana ọ ga na-emekwe ma ọ bụrụ na agbara ya mgba ka ekwe n'ebe ngwongwo m dị sọsịa bụ ihe ị ga-ajụ asịrị na ibulu ngwongwo ụlọ Nneka Ijelenze kedu ebe ị dọbali ya ọ bụ si ọ ka nchọ ka unu jụọlụ m ya ọzọ mma ewepụtakwa onye asị si ji ebulu n'ọnya ka a ga-akpọzi jebulu echi mwepụta nọmba onye nke ahụ ka nrapụgodi so nọmba ka unu wee nwee ike mmegodi mee nke a unu mechie nye mwepụta nọmba onye esendi meseji sisi ji ebulu akpọgokwa m onye nke ahụ ọ sị na ngwongwo elutere onye nke ahụ zara aza mana ọ sị na ngwongwo elutere na mmechekwa mma ewepụtakwa nọmba onye nke ahụ unu kpọkwa anya jụkwa anya ajụjụ mmechekwa mwepụtakwa nọmba m ọkwa Obinna nke m bunye ngwongwo nke bịa bụrụ ngwongwo na be m nke m kwụrụ ụgwọ mmeche mwepụtie unu jụkwalụ m ya ajụjụ kedu ebe ngwongwo m dị ọ bịa ka njọ ya ebunye m ngwongwo m maka na fa na-emezi ignore fa anara aza kọl fa anara reply kedu ihe unu chọọ ka m mee ihe emetụtego m mana agbachie nkịtị ọ ga-emetụta onye ọbụla o nwego ndị bịakwa gwa m si na nekwe na nke fa nakwa like that mana fa afụrụ ọnụ ga-ekwu m kịta o metụtego m na-ekwu ndị mmadụ bịa na-ekwu wee na-agwazi m na anara akwụ ụgwọ n'ọfa bụ n'elu gị ihe ọ na-alụzie ikwuo ụgwọ amara m na anara akwụ ụgwọ ọ bụ na mma na anara akwụ ụgwọ ngwongwo anabani oluo akpọ m mbịa kwụọ ụgwọ ebulu ngwongwo a sị na onwe ndị na-eme na ọ ka esi eme ka ezi ka nsi kwụba ụgwọ n'ọnya nkafa ji wee dịkwa careless na ọ bụrụ na akwụrụ ụgwọ fadị careful ọ bụzi na ị bịara bulu ngwongwo gị faka nọkwa na gain fachie gị enye gị time ọ bụrụ na ị bịara bulu fa market enye lee nye mana nke bụ mụnwa gbala uzu n'elu mụnwa gbala uzu n'ala ngwongwo onunwa kịta ọ bụ ngwongwo worth of millions ka ekwe n'ebe esi ga-ewepụta ya unu si m rapụzi anya ka ọ dị ona ihe nji ekwuli ebu na ọkwa Chukwu wepụta m ka m na-ekwu ihe a kịta maka ọ bụrụ na m anara ekwu ya ọtụtụ mmadụ ga-afọ ụlụkwa victim ndị nọ na UK ana m ayọ unu kedu ebe unu nọ ọ bụrụ na ị nọ na UK enene m shia ihe ma jee jụọlụ m fa ajụjụ mbụ Obinna ndewonu ndị be anyị ka ọ dị n'echi ka m wepụtakwala unu ọzọ